ihe anyị kpọrọ ọnatarachi bụ ebumpụta ụwa ya bụ ọnatarachi ihe niile eze Chukwu okike abịa onye bụ eze Chukwu okike abịa ma Chineke ọyị Igbo gwara ya hapụgodu maka nna na nwa na mmụọ nsọ Trinity nke Holy Ghost Jizọs ihe Igbo kpọrọ Chukwu bụ gịnị eze Chukwu okike abịa tupu ndị ọcha abịa ka m na-agwa ndị Igbo nwa maka Chineke ha nọ maka Chineke maka bụ eze Chukwu okike abịa dazikirie ọhịa ọhụrụ ya na ọbịbịa ụwa ihe niile eze Chukwu okike abịa nwetinye n'ime mgbe ị na-abịa ụwa ọnya bụ ọnatarachi mana ka abịa kọwazi ya ka unu ga-esi ghọta ya ọfụma maka na nkụzi m na-enye asọmpi mkpọrọ onye na-esaji ọdịrị ọchị onye korona ji ịkpọrọ ọrụ anyị hapụrụ anyị ejekwuru onye hapụrụ anyị ejekwuru onye ejechukwu okike abịa bịanụ ụmụ gị na-arịọ gị bịanụ ụmụ obigo sakịrị gị na-arịọ gị bịanụ ndị nkụzi ha na-arịọ gị bịanụ ụmụ azụ Igbo gị na-arịọ gị bịanụ nyere aka ka achọkwa ọnatarachi anyị ma mfuo bịanụ nyere aka ka achọkwa ọnatarachi anyị ma mfuo bịanụ group of companies. Industrialists, watch your money. Ejebe, kofia. Atese lupo. Osiani jisike. Okwakwalanye. Aichichebe nenuku. Eba muru flavor. Onye wundi watch your money. I waka, I never see. Beautiful people. Academy, secondary school, Mpeloka. Una bola che. Ndị nkụzi na ndị nchịkọ na akwụkwọ Lagos Academy secondary school Mkwele unu asaala chie akwụkwọ unu na ha ibido ife nara ọrụ ụba ọrụ m ga-agaba ọsịsọ n'ihe anyị ji wee bịa m ga-ebido n'ikwu onye mbụ afọ m bụ Maazị Obi Nwoye onye odee abụ ọkachasị nke Igbo ya bụ an Igbo poet ya na onye ji asụsụ Igbo enye mkpalite mmụọ ezisakwa ozi ọma. O nwere ike ụmụ akwụkwọ ndị na-ebe a nara anụchi Igbo ka mmere ha nwa ntike n'ebe ka m wee ka nye ka a nara akpa asụ Igbo n'ihe anyị na-eme m ga-asụ obere oyibo ha nwee ike ghọta ihe m kwuru ha fụ m ebe ọbụla ha n'ọhịa sọsọ nwa ntikịrị a. I said that I am Maazị Obi Nwoye mụ na akwụkwọ n'ime taa anyị bịara izisara unu ozi ọma Igbo maka na afọ otu anyị bụ otu ozi ọma Igbo. Kedu isi nkụzi anyị ga-enye unu taa na ya bụ ozi ọma Igbo? Ihe anyị kpọrọ ọnatarachi akpọrọ nya gịnị? ife eji wee kwuo ya n'ọcha
bụ ịkọwara na nkụzi anyị na-ekuzi ọ dị cultural, ọ dị motivational, dịkwazịa evangelical. Ọ gbara isi n'atọ. M ga-eme ụbọ, m ga-aga ọsịsọ ka anyị nwee ike chịkọọ ya. Nke isi na ọ dị cultural, ifo ka m si wee pụta. Adị nke onye Hausa, adị nke onye Yoruba, adị nke onye imi ọkpọ ndị onye bekee anwụrụ n'omenala Igbo anwụrụ. Ọ na-abụ ndị na-aghọta ihe a na-ekwu na mekwu omenala echọrọ ịga ngwa gị ka esi agwa afa, ngwa ka esi eti mmọnwụ. Omenala bụ ka ndị si ebi, ka ndị si eke ekike n'ụmụ sụọ ụtara. Hei, iburu ezigbote onye Igbo na-agba abụ na-eji enyi. Mana ụmụazị a na-asịkọtara nwere ike mama ya bupụtezi ofe onugbu na ụtara. Ọsị ọmị ya wọ indomi alụ onye na-eri indomi na onye na-eri akpụ na ofe onugbu ka onye na-aka agbasi ike. Ọnatalichi a na-akụzi abanatọ mgbadide ọnatalichi, mana tupu mgbadibie m ga-akwụdo n'ihe ọnatalichi dị n'ọkpụrụkpụ. Nkụzi anyị bịara abụrụ nkụzi sọsọ m ga-akwụ na-ekwu bararararara, mana oge adịghị. Ọ bụrụ na anyị ka esi enye m ga na-ajụ ajụjụ na-aga, mana anyị mebịa anyị achịkọrọ oge unu gafụsie maka unu enwe ha dị oge kịta. Ya bụ anyị ga-abanye n'ịkọwa ya ozugbo ọ na-aga ọsịsọ. Ọnatalichi bụ ebumpụta ụwa gị, ya bụ ọnatalichi. Ihe niile eze Chukwu okike abịa ama. Onye bụ eze Chukwu okike abịa ama? Chineke. Ọya Igbo gwara ya hapụkwado maka nna na nwa na mmụọ nsọ, Trinity nke a Holy Ghost, Jizọs. Ihe Igbo kpọrọ Chukwu bụ gịnị? Eze Chukwu okike abịa. Tupu ndị ọcha abịa ka m na-agwa gị, ndị Igbo nwa maka Chineke, ha nọ maka Chineke. Ọ ya bụ eze Chukwu okike abịa, that's the creator. Ọ ihe ọ bụ ya na ọbịbịa ụwa gị. Ihe niile eze Chukwu okike abịa nwa tinyere n'ime gị mgbe ị na-abịa ụwa, ọnya bụ ọnatalichi. Mana ka abịa kọbazi ya ka unu ga-esi ghọta ya ọfụma, maka na nkụzi m na-enye a sị na ọ dị cultural, mana ọmụọ nsọ nyere m mkpanya mgbe obido na-aga na-akụzi ihe. Ndị ntorobịa a na-akụzikwa ndị okenye, ma ndị ntorobịa dịka unu, ọnụ catch them young. Akụzi unu na-eketa unu mmadụ ya, ọ ga-enyere unu aka wee nwee ike sara ọkụ na ndụ unu n'iri unu na-eme. Mana bifo mgbadisie ihe ịtọ dịka nsị chọọ ime, ana m asị na onye obodo mmụta anaghị agbasịrị ike n'ọgbọ. Onye obodo mmụta anaghị agbasịrị ike n'ọgbọ, maka enwe ka o si gbasịrị ike n'ọgbọ na onye nwe obodo ga-enye ya ajọ anya. Ana m agbasịrị ike n'ọgbọ, mụ na ogbenye na-agbasịrị ike n'ọgbọ, maka enwe ka anyị si wee kote okwu agịdịgba chi okike abịa anyị nwere abịa agụgharị nya bụ ya ka anyị ji asị agịdịgba chi okike anyị na-eme daalụ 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 Chineke. Mana eji m nke a wee chịkọrọ ya ekele ego Chukwu oke abịa, ma ọ na-afịa ka anyị ji wee nọdụ ka anyị wee nwee ike wee pechata n'oge unu chere dị ihe unu chọrọ ịnụ. Mana ana m ekwe gị onye ọbụla na-eke m ntị tata, ọ bụgodụ m izụghọzi ndozi ome Igbo ọzọ, ụdọ ọkụ anyị ga-asanye na ndụ gị tata, ụdọ ọkụ anyị ga-asanye na ndụ ọ ga-ebu gị ọkwa a na-asị kedu ebe isi wee buru ihe a wee pụta. Ya bụ nkwa mmekwe ya ka mkpadesi na nkụzi a sị na ọnatalichi dị ngalaba ole mkwadide ngalaba na-atọ. Nke izizi bụ gift. Ndị Igbo na-abịa akwasị ha as a gifted child, as a talented child. Fọdụ ha nwere ihe ha na-ekwu, mana mmụọ nke Chineke banya m nkụzi ejigbo kụzichara m ha ncha wee marachasị ya ka o si wee dị. Ka a bịa na gift bụ ogini n'Igbo onyinye. Agwara gịnị? Onyinye Chineke nyere gị mgbe ị na-abịa ụwa, ọ dị n'ime wee pụta. Gift bụ ọnatalichi. Ọzụzụ ada enyere aka ka o wee chawa. Ọ bụrụ na ị bụ nwata nwere onyinye gift, onwe ha ọzụzụ mmadụ ga-agba ọzụọ gị ọchawa. Ka anyị jere n'akwụkwọ nsọ ozugbo. Anyị nọ na Jenesis, ụmụ nwoke a na-akpọ Josef onye ọka nlọ, anyị ama maka ya.
Joseph onye ọka nkọ nne a mụpụrụ Joseph obodo na-ekwu ihe mmadụ na-anụ ozo na-ekwu ihe mmadụ na-anụ ọ na-akọ ọ na-ekwu maka nwa ọlọ na-akọwa ya ịlọkwa nke gị ya ọkọwa ya ọkọwa ya otu ahụ ọ dị ka ọ dị onwe onye jere sụbịa wee zụnye ya onye bụ mpụta obi wee bịa ụwa anaghị azụ gift azụ ka o wee chawa Chineke nye gị spọm site n'igwe wee bịa ụwa onye ọ bụ gift. Another example ya bụ ụmụ nwa Naijiria akpọrọ Esther Okade. Esther Okade a bụ nwa Naijiria bi na United Kingdom n'obodo oyibo. Ọ dị Esther Okade bụ a child prodigy. Akpọrọ ya gịnị? Prodigy. Mụna nnukwu maka okwu akpọ prodigy. Anyị ga na-ekwu ọsịsọ ọsọ maka n'oge adịrọ. Prodigy bụ onye bịara ụwa wee bụrụ onyinye gift gara aka. Ọ na-apụta ihe na ngalaba dị iche iche, ọ na-abụso ofu ihe. Esther Okade bụ a mathematics prodigy. Ọ dị naanị ahụ iri mgbe Esther Okade 10 years ahụ iri ka ọ dị wee banye Open University na United otu esi nwe na Nigeria nwere Open University na Nigeria elu na UK nkwa Open University na United Kingdom. Esther Okade ahụ iri banye Open University. So ụfọdụ n'ime nwere na-apị na-aga na social media ịbanye na Google just see Google who is Esther Okade obibutere gị ihe niile a na-akọ kịta. Esther Okade dị ahụ iri baa ịgụ mathematics ọ dị ahụ 12 graduate ọ banyere at 12 years at 10 years graduate at 12. Calculus enwe ndị senior class na ebe a ndị SS calculus differentiation integration permutation ọ dị 8 years na-alụ ya 7 years. Maasị ndị university na-alụ ọ dị 6, 7, 8 na-alụ ya. Biko onye kụziri ya ga-abịa ma ọ bụrụ onye nkụzi ada akụzi klaasị ọ kwesịrị ịnọ ya ma praịmarị 3 ma 4, 5 ada akụzi dị ya mana ọ na-ebe ahụ mmadụ ya prodigy ha dị mana ka m gwuru na ndị bụ nwere natural gift na different areas a na-ekwu mmejọ ezi examples na taa na-adọrọ ha gwara ha ehi ọnụ nne n'ụwa ndị nwegasịrị ụdị onyinye anyị na-ekwu na ụdị gift ha ehi ọnụ nne ka m banyezie na talent ka anyị wee na-aga ọsịsọ. Gịnị bụ talent? Amaghị ihe Igbo bụ talent. Mebi kwa Igbo chịkwa ha ncha na-akpọbi onyinye mana aka nche ka m gbugharị iwu. Talent a bụ ọnatalichi nke ọzụzụ na-enyere aka ka o wee gịnị chawapụta. Talent bụ ọnatalichi dị n'ime gị mana a ga-azụ gị azụ onwe gịnị chawapụta. Imirikiti n'ime unu ebe a dị talented nwere talent na ngalaba dị iche iche na ndụ ofu ihe mana ka nkụzi ya anyị ji nkụzi a wee bịa taa bụ ka iwe nwee ike were n'oge na-enegoro onwe gị anya wee mara ọtaluchi nkụzi ifo na nkụzi eria ndị guidance and counseling kwesịrị na-eme mana na Naijiria mfe ebe obodo anyị kwọtọ ụmụ a na-emezi evuru na na-agbago na-agbado ụbọchị a na-aga nwunye ejisi ka a chọtasịa chịkọnye gị n'ebe ị kwesịrị iji n'oge wee banye wee sara ọkụ bụrụ ihe ga-abụ oge agafe ego imirikiti mmadụ esetu a ọ bụ na Nneka bụ a talented footballer ma a talented boxer dị n'eti ọgbọ Chineke chikite gị na ị ga-eti ọgbọ n'ụwa ewuo enwego ndị ti ọgbọ n'anya Igbo mana ọ na-anya ada mgbe anyị na-ebe asị anyị na ụmụ nwoke na-akpọ dikitaiga akpọ bifo tupu anụ agha Biafra. N'oge ọfụ akịta mmadụ dịka na-eti ọgbọ nwa ifo n'ụzọ si na ya na-eti ọgbọ eziokwu na risk dị n'ọgbọ gịrị nne mana ụmụ ndị chiki ụmụ ndị bịa n'anya jee na nte na akwụkwọ nsọ ụmụ ndị na-abụ amụọ ha ka dike anwere ka dike ọ bụ ha na ọ ga-eme ihe ike ọma ngarata n'ihu ọ ga-abụta onye ọchịagha ọ dị ka mgbe nne mụrụ David atụrụ ka ọ na-achị ma ọ gara ụwa dịka ọchịagha ọnọdụ obiligwe bụ onye diskọvari ya wee tee ya mmanụ wee si ebe a na-achị atụrụ wee bata n'ọgbọ si ụmụnne ekiri ha na-eme asị na asị na-eme ifo jayant ifuru agada ugbu a na-achụ anyị ọ bụ Goloyat ọ sị ha mgbe gịnị obido ebe ahụ gị na-egbu Goloyat onwekwa
oje boss ami oje boss aya ofu boss ma no ofu onye ochi aya e general ye na nsa o ya bi ha ni na ma di bi n'oge we ba no nya ka ni go fasa na e bo ne ma no ota chi o de talent e nwe ọ bụrụ ọsọ ndị na-eme sports ma ndị nwere ọtachi ọrụ aka enwekọrọ ọtachi ụbụrụ akwụkwọ ụmụ na my videos m kọwara ya ọfụma onye ka eji zi unu na akwụkwọ imirikiti nwere ọtachi ụbụrụ akwụkwọ chidere gị na ọkịfụ nwa nwọbụsị nke abụ onye ọkaiwu nya egene elọya ị ganụ na ya adịbụrụ ya ị ganụ na ya adịbụrụ ọkaiwu nke abụ ihe na-ewupụta nọọsis nọọsụ ụfọdụ ndị be anyị bụ na-eji obodo oyibo na ha nwere ike gocha ihe ọba ha dị obodo ha gụkwa nọọsụ ha na-eme ọfụma kịta ị gara na ya adịbụrụ nọọsụ ị ga-eje na akwụkwọ ọ bụ ebe ihe a na-ekwu na ọ bụ na igo ha iji ha akwụkwọ gị kpọrọ ihe kwụsịbe ike enweghị alụ na-ese na Naịjirịa bụ ị na-abịa koncha ọka ya ịmalite esi agakọ na Naịjirịa kịta aga na na-agba ezi were akasị ọ bụ na onye nkụzi ji aka na-eme gị na-akasị gị ị na-etinye akwụkwọ n'ụgbọ ihe megide mgbe ị ga-abụ ihe aha asị na-ebe akwụkwọzi aka na ọgbọ ndị bụ ihe ahụ ịnụwa ahụ sorry for my foul language ịnụwa ahụ ọ ihe a na-afụ n'obodo anyị taa ị ga-afụ nwa n'ọfịs dị anyị na-asị na onye dị ụtọ ma ọ bụ na injinia ọ na-achọ onye onye achụta kedu ihe anyị eme enwekasị aja ebute galvanomita ndị fiziks n'ebe a kedu ihe eji enene kọrent ọ bịa asị pụta galvanomita ojepụta tamomita ọ dị injinia na-enwe na Naịjirịa taa ọ dị lọya na-enwe na Naịjirịa ofufe ga-asịgo I can be able to do it I can be able to mbebe akwa I can be able to abịkọ na asụ n'udo oyibo ahụ ke ihe ọ kwesịrị ikwu I can do it or I am able to do it lawyer so ya mana nọ na primary school ha na-adịrị asụ ya maka eji eme ezigbo akwụkwọ odo nye kpọta isi aja bepụta gị na kọt atụkwa gị nga ọ bụrụ igwe ihe kọmiti atụọla gị nga nwaka gafe na nke ịtọ maka nke ịtọ bụkwa na ngalaba na-atọ anyị si na talent bụ mụ na-aghọta ihe bụ maka gift and talent ọ bụ ya a na-enye talent ọzụzụ mana gift adịrị enye ọzụzụ ọ na-esi ụmụ ndị bụ n'okpuru ezinụlọ ya anyị na-ekwuta ya ọ bụ mekọbara ụmụala ha ụmụala ga-amadị ka mgbọrọgwụ na mkpa afụfọ ịma na ndị be anyị na-confuse be a lot of things apụtasị onye abụkasa onye abụ dibịa asị ya nweta na agwọ ọgwụ mba abụghị eziokwu ụmụ ndị dibịa etu esi nwee dibịa oyibo mana oji ha akwụkwọ ọkpọ dibịa oyibo maka akwụkwọ were dibịa oyibo mana na agbụrụ ha ọ dị ha na agara aga inwe ike ihe na-eme gị n'ala ọ baa n'ọfịa ọkpata nka fọkọ ya ọsị gị ṅụọ ya ịṅụ ha ihe a na-eme ga adịghị mma ozugbo ihe abụọ na tadichi ọ bụghị ọgbụgbụ nwe gbasara na ọ dị fetish mana ọkpọkọpịa na-eme osi na-efe ya n'ahụ ya ma ọ mama ya na-eme osi na-efe ya n'ahụ ya ọ ka ọ dị so nke ahụ wee ga ka abazie na nke ịtọ bụ ihe mgbọrọ bụ temperament nkụzi a mgbọrọta agụsịgo m university wee nwaba ihe na-akpọ temperament maka ife m gụrụ university bụ biological sciences ọ ka ji na-abụ maka ọnatalichi ịgba nna etigide abụ ọnatalichi ọ bụghị ngo na skuul ndị ji ego na skuul dị iche maka ọbụla ọfọrọ ịmụ na skuul biological sciences niile nna eme kịta nke na-emenwe n'otu eze chukwu oke abịa maka anya ọsịa kedu ihe hapụ kedu ọnatalichi tinye n'ime menwe ihe nji ekpọrọ mbụrụ certificate ndị Naijiria nwụrụ anwụ na-akwụgharị yes ọ nwụrụ anwụ na amaka prọsọ nke ibue mmadụ 1 million puku na na-akwụgharị ọsị mmụọ Chineke si n'ọkwa n'Igbo mụ jee chọrọ akara aka n'ihu ihe ọbụla bụ ihe Igbo ndị ekwu okwu mkwuo n'Igbo mmedede ndebe n'Igbo mma akọ akụ mgụba n'Igbo ihe ọbụla gbasata otu ọbụla si chọọ ime ha ọbụla mụ tinye n'Igbo ntinye ha n'Igbo na nga anaghị ha anya ọga ya dis temperament kịta abịchọrọ university were maka ya mana m na-akọwa gị ọsịsọ ọ ha ncha bụ ga maka even nwa nọziri skuul obodo oyibo ma maka temperament a na-ebido na nọziri ọ ya kpalụ nọ guidance and counseling unit ndị na-eji n'oge na-enye mmadụ na-amụnịtọrụ n'ime wee mara ebe bụ ọntachigide wee n'oge gbanwunye gị na ya dis temperament gbara ngana mana na ọ na-ekwu ọsịsọ nke izizi bụ mwepụtara ya bụ sanguine SANG
the way only village have but I had chapel. Yeah, I'm a good one. They haven't taken my kind somewhere with SANGUINE. SANGUINE, sanguine. Oh, you go, I can't people just swipe or I don't want to get in the China research. What? Check out of money, don't I call it you and I got here. But the Canadian this sanguine will go to a day. This sanguine, extroverts, that is Hannah, come on, sanguine, I had me here. How that won't be here? Oh, what I can have that I can say, Yavan movie. Oh, this is up. Hey, what happened? This is another code. Chicken and hand, look at any other age on us again. Oh, Natanichi, go natural. Vietnam, I put a sanguine. Nambo sanguine. It's a group. My silver is a group. More is a group. Dental is a group. Even the wine is a group. When you want to album, MC Omeni, what are you doing? MC Omeni. Can't you be the one to say MC? But I'm a back. Never got the name. Now the fact to be here. What was that? I will expect something anyway. So now, no kind of as I got you, and what will you say YouTube? Why? Man, so many questions. Who was I saying? Like, you know, try and tell you. You understand? Yes, it was again. Listen, we don't have the system, and now we're going to have gunshots. When I had hit them, one to see it. So I don't know that job. Then, okay, Paul, this is something you can see advantage in the whole event and all the group. If you get somewhere in the Bible, Peter, when you put them, when you pass out, oh, yeah, I don't know. Yeah, all I have Peter. But I didn't wait for Peter, and when I put a can up and leave, what else should you? When I talk to him, Peter, when they can, Peter, also support Peter. Now go to the ones. Even though so much of who again, the boy, he left who went, when the people blue, that's all you blue. Come on, get what they like, because I can do. I want me. What's that, man? Or the man who I want to go to my best, I'm going to disappoint. Or talk about the new request, okay, I know they will bring it. So, this is how we do it. I don't know what I'm doing with us. I go to put me in Nollywood, yeah? Nollywood. Over here, there's something. You can walk on Nollywood. No, to also, then how much here? Losing that. But that's how I think. So, how I think I'm doing it. And I come and do. Over the America, no one other one, like, the melancholic now, we can see some of the just see the police. My hand of very intelligent, how you go. How can I also from them all? And that's very understandable. So, I the cable in the ball, choleric. Choleric, CHOLERIC. Choleric, CHOLERIC. Choleric, no authority. Who had ever, you get a woman, so say at the right, the woman at the right. On one to one minute in the morning, say, oh, how do you believe? Oh, that is scale. Oh, I'm going to your door. When I was here, you could have you all. I don't want to be good leaders. But if you don't more from we could also now have you military, paramilitary. And if we are to so that I can't get away, what I am, what you want, also not what I can do now. My mother, my guys, you got to go back for you read that with it, you will they go back for time, pocket, and my people, junior officer, they give you that. And then get up in the world, the melancholic. Area, parents self, we had to say, can I wise? My grandmother, or
ọ̀nà tàbí tí mú àgbẹ̀ mmalẹ̀ ogbó mi ìmọ̀lẹ̀ bí gà ìdúró òdòdó gẹ́gẹ́ wẹ́ẹ́ pàdé bí yìí sí. Akpọ̀ mú nkẹ́kọ̀ọ́ gẹ́gẹ́ melancholic agbọ̀nrún ya gịnị? Unu ewe n'iwe mụ bụ ihe igwe ji mere research ọsa ihe niile afa ọ yiri ikuku okwu etu ndị oyibo si wee kpọọ ya. Melancholic bụ M-E-L-A-N melancholic C-H-O-L-I-C melancholic unu na-eji akpọ masịrị na ama na-atụ n'abụ gịnị bụ melancholic? Melancholic ndị ahịa ebugo okwu ha na-akarị introverts mana ha na-adị very intelligent. Ndị extreme maka ihe nọkwa nwere ya na extreme melancholic nwee just ọ na-etiti ha ndị extreme ha ekwu okwu source of point ọ bụ onye ha point ọkwachi educated and the melancholics na-adị dịka nsi ha na-abụ perfectionist. Melancholic nwere ike ịza bie 10 times a day ịbata ha zụọ ụkwụ sị zụta gị aja na ọja zaa ya ha na limit ife onye melancholic banyere dịka decoration ọbịasa decoration ọ na-achọ iji ihe ọla bụ akwụkwọ ịbata ịka na-asị onye decorate ihe ọla ihe ha na-eme na-adị iche n'ihe ndị ọzọ na-eme ha na perfectionist. So ụfọdụ nwuru dị etu a ọ bụrụ ụmụ nwanne gị na-agụ ọ na-achọ ụlọ na bed ọkụnye etu a jewa lụta edozie adịkwa ka ọ dịkwatakwa zu ụlọ alụ ụmụ ndị dị etu a mana ụmụ ụmụaza okụrụ ihe ozugbo n'elu akpa omegịnị kachasịa edozicha ya mma apụ ịma matata na alụme fe ọbịa ka ọ gasasị ihe niile bụ pịam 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 and ha na-abụ wonderful secretaries because na ha bụ ndị otu a ịkpọtụ ya nnọkọta abụ na esangwe na amamihe mbụ ịkpọrọ nkịta asị bụ confidential secretary ịtọbara atọ maka enwetakwa m ihe m ga-ezobe mpụta n'ebe na-eme emesi nkwuo ya mana melancholic ekwu ya ihe ọsọkwa ihe ụsọ ya mee n'elu ụwa oge kipie so ha na-abụ confidential secretaries ha na-abụ wonderful secretary and records ya ihe niile ịchọ pịa ha na-eseti nke a ga-agwabe ka the last one ka apịakọ wee nwee ike banyezie na the third party. The last one bụ ndị otu m na-ekwu maka bụ phlegmatics. Nkụzi a akadịghị unu dịka nsi wepụ Nigerian Academic Decent nwa nwabata akụzi gị na university ịbataza na field ihe ha akụzi gị otu si chekwa ihe ị na-afụ na field ịkụzi ihe agụgụ na skuul n'ụlọ akwụkwọ ọ dị iche ihe ị na-afụzi ebe ị pụtara ịrụba ọrụ dị iche. Ndị ọcha na-akụ n'aka ndị ọcha na-ekukọ ihe akụziri na n'ụlọ akwụkwọ ụbọta gị ihe ị ga-afụ wee pụtazịa n'obodo Bible na mmadụ kwụsị akwụkwọ asị onye a dị viable onye a na-awọ ịgụsakwa na Nigeria na ha awọ so phlegmatic PH-LDG M-A-T-I-C phlegmatic bụ ndị abụbụ kpaka sorry na mkpọrọ ya abụbụ kpaka nwe ihe eji ekechi phlegmatic bụ ebe ọ na-ekwaje gị ome eji maka pụpụta atụmatụ chara acha ma ihe ime ife ọ bụla ịkpọkwara ya go here come back ụmụ ndị dị-etu ọha na-emecha asị ka mmasị ụmụ ndị dị-etu onwe ha alụ nke aka ihe a na-ekwu kịta bụ ihe ga-emebi ya eyi ihe a na-ekwu kịta ọbụghị ekwuchi ya ahapụ etu ọ ga-emebi ya ọ nọkwa ebe ahụ omewekwa mmadụ sị ndị mba n'ihe a dị ọkwa mma kama ekwuchi apụọ na-ata m na nke mmadụ erekwa ndị ya na ha na-arụkarị ọrụ oyibo na-azasa achọ ya n'ọrụ mana na-ewọta ihe dịzi efu ọ na-ephlegmatic nwere ndụdị n'otu anyị sanguine maọbụ echoleric n'oyebeghie ọ na-achakọ ọ na-achị ọkụ achọghị ephlegmatic ka ọkụ ọsara ọkụ ị na-achị ọbụsụ onye a ọ na-ekwu okwu ịfụzi akịta ọkịrị na parọt a na-ekwu icheokwu a na-ekwu ha ị na-asa maneji ọ bụrụ ngwa onye dị anya ka na fementọ bụ echoleric ọchagide ọkụ chapụta ya fọ wọtọpọta ya ọkwụrụkwụrụ kwụrụ apụta mbido n'ebe ihe ọ naghị eme phlegmatic so nke ahụ ga-ata anyị adọrọ ka anyị nwee ike chịkọọ ihe anyị na-eme akọrọdị m ụzọ na malichi na-atọ asị m nke izgide gift ịkpọ nke ịbụọ talent ịkpọ nke ịtọ gịnị then
temperaments. Mana temperaments to go maka ka bu okwu uzo na ano. Ha nchaka nchikọtara ọnụ kpọọ gịnị ọ natalichi eruzi ị na-enyozi onwe gị marụsịa ebe nke si wee megịrị metụta gị mmanụ nke isi ewere were apụta wee saba ọkụ then ewe nachi ya kwa obere azụ dịka m gwara unu a sị m na nkụzi anyị dị cultural ọ dị motivational dịkwazị evangelical mgbe ka nachi ya matịtị azụ na cultural ke the highest natalichi mmadụ nwere ike imere n'ụwa unu ama ị gaghị egbu okwu aka na ajụ aka nwa ndị dị intelligent ndị mara akwụkwọ ọhatara nchigba kacha gba ọgwụ mmadụ ga-emere n'ụwa abụọ ire nne sorry olu nne maọbụ olu mba maọbụ olu mba ihe oyibo gwara ya gịnị mother tongue oyibo gwara ya gịnị mother tongue olu nne maọbụ olu mba maọbụ olu mba nye nwere kacha ọnatalichi kasị ọnatalichi mmadụ nwere n'ụwa ihe usoro gị na-eme n'oge ụzọ gị na-eje ụdị sayensị usoro gị na-eme ọnatalichi olu nne ka e ji egwu ya biko anyị mabụ ndị Igbo kedu olu nne anyị kedu olu nne anyị olu nne anyị bụ asụsụ Igbo olu nne anyị bụ gịnị asụsụ Igbo ihe o ji bụrụ ọnatalichi gara aga bụ na anaghị agwa ka nnukwu ahụ dịka si bụ na ọtachi bụ ihe ebumpụta ụwa dị ya bụ ị na-eme ọ na-ataghị nnukwu ahụ ihe nwere ike nata ndị ọzọ ahụ epụta ị na-eme oge kasị mgbe niile ị na-eme onye nwa bụ chi nke ndị na-ala ahụ ụlọ ebe m na-ekwu okwu maka nnọdụ distance ọ bịa nkụzi m atọ ha ụtọ hello na-ege ntị a sị m na olu nne bụ ọnatalichi and anyị ma ndị Igbo olu nne anyị asụsụ Igbo biko mgbe nne mụrụ otu ndị si nwe obi na-eto a na-eche akpọ ka aka iwe n'otu Igbo ma asụọ ya ịma ndị na-eme onwe ya na-eche ọ gaghị m ụzọ a ọ gaghị m ụzọ na-achị ọ na-achị ọ dị n'ọba maka na ọ bụ olu nne na olu nne pempe mmụta gbachawa ụkwụ kara aka na-egwu dị ga-ekwu mmụtara oge emechaa kpọkọsọkọsọrọ bịa ma oyibo na French na German kita nke na-ekwu na bụ China atụkwasakporo gị ma China ebe shọshọshọshọ ọ kpọrọ m ịmụta ọmụmụ maka ịmụta ka ndị mba si ga na-abụ ga enwere sọ languages a na-ala asụ ụmụ ihe nwa nkịta bụrodo mana ofu n'ime ha ka kịta bụ kacha bụrụ Igbo une nwara ide ịgụọ Igbo gosi ọfụma ọkịpa ọrụ embasi ọ dịkwa n'ọba aka ọ bụrụ ịgụ ya ego njem maka mgbe ị ga-echekwa ebe ahụ ndị ga-eme gị ntabi bụ ebe ndị ọchị mana ha na-eme ego njem ajụta ya ajụ ọ bụ ha na-ekpọ ha akpọ iwu ị na-enweta a sị na ya chọrọ igwe Igbo ahụ maka na opportunity ya ọnwa ezigbo mmadụ dị nne na-egoro Igbo kịta ebe a nọ n'ụwa kịta mgbe na-eziokwu ndị na-akụzi Igbo dị ka na bụkụrụ Igbo gosi ọfụma mepụta moto nwe ihe ka na USA Canada United Kingdom Germany Australia ihe na-ebute n'okwu ya gara ọrụ ihe na-akụzi nkụzi Igbo a ga na-abụghị ka mpụ ụgwọ anyị ọmaghị nja mmesanye na jụọ eze nkụzi abụọ a ga na-abụghị ka nkụ ụgwọ ị na-asụ gị na-asụ na ntụzi na ọma kere ji okwu ekwubere ọ bụ na-esụ asụsụ Igbo ọ bụrụ sọ Igbo ọ nwere asọ ka asụọ n'olu nne onye na nwere ike bụrụ German nwere ike bụrụ English ụgbara ike bụrụ China mana onye na anyị na-ekwu Igbo onye anyị ga-asụ n'asụsụ Igbo asị ka asụọ ya n'oyibo ịma ntụgharị iwe asụ anyị n'Igbo sị tụgharị ya n'oyibo ma ntụgharị iwe nwaka ntụọrụ ihe ama oge adịghị aka nji akwa ọsọ ụmụ asụ a ga-asụrụ gị n'asụsụ Igbo asụcha ya sị gị tụgharịa ọ bụkwa na ya interpret just translate dakasị bịa ka ihe obodo oyibo come asọ gị tụgharịa na try to move close try to ọ bụrụ ihe abụ just bịa come maka ntụọ abụ agwa m na mbụ onye obodo a abụ edere m abụ a n'Igbo and Igbo poem m na-eji just 60 seconds wee kpọpụrụ ihe tịnkọm iri isii onye isi kara aka mmezi ya fụzi ama agbasa ka ọ gwa m ihe ọ translate ya na-translate ya ma nna ya isi okwu abụ abụ gịnị o si n'ụda daa ụda akpọrọ ya gịnị o si n'ụda daa ụda o si n'ụda daa ụda ngwa ghọrọ ya o si n'ụda daa ụda
Osu ala ngwa Mariam. Hey, kwa bonya boyi bona waisi ne ngwa. Messi na ko Mariam no go si be ki kwa kisi demo. Ki kwa kisi demo e no. E bo na e chalo ngwa aho. Adam. Titi, una na bana kotu. Una na bana kotu. Titi gon tiko. Ama. Bora kunudum aya. Bora pata pa. Hado nono obo. Ayakata masana te ada torobon tibam ebu tintikiti nwata iwana nazo ya ado bebem nono woro n'afọ oriri sigwa kwali kude ase nti sinonu usele waya kwali boy he na afite ako zubara ntoforo nto gafere achọba oyi achara kpọ mecharacha kụchara ọnụ ụtọ hichachacha chakịrị sere agwa chata ego mmọnwụ chịpụ ihe na-egwu gba n'ọnụ ọchị kpamkpa ruru anya ele gburugburu ụjọ kukururu kupu ndụ setara kpọọ mememem ọnụ iru n'elu ọnwụ. Igbo language or translate them. You get them now. When I interpret that, I'm not sure why. I saw the Kawai. Why exactly to see where you get a woman? When I brought body. Now, money can join me. Where body, Macaroni had a take up the room. Or by your way, meaning by it. And I saw everybody else. Or 1 minute. Or by yourself. When I was in the book. When I dark in it. When I dark in it. Oh, that's why I saw the Suchaya, as this one, your chicken, like a can't put it at the base, you get to one of your chicken, or one is a bone, the man going to I was not, who was behind that, I knew that. You keep us, I know, but I got the culture. Because I go like this, I can go there. So now, what about you? Start culture, women are new. You know, from you say, then keep on motivational. Give talent, temperament to science. It's all the motivational for that part. Talk about the give because he had it. Then you give us evangelical. Man, I do my evangelical. Boom, every person in a person. What I kill you, so I go on the cheap. Only my neighbor sees you go one. Would you men and neighbor? One in our Ghana, just nature, but I'm not part of women. Because I want to use it. And Jamaica science is a more man. Jamaica has a more parents example. You know, one and neighbor. This Jenny Technical College, you no, can I go to a white talk or when or the see the Lebanon, literature in English, history, look at the time, one more time. What can you move? Jamaica Technical environment, the background, picture was you know the business. Now, everyone at the chicken, they can't wake up. But I can't actually on the chicken. Oh, we have him up like I said. You see him. You can't have a also I will check out them. Who's here? God wagging one, need to join a chicken. Who's here? Not that again. God wagging one, need to join a chicken. My God didn't tell you. Yeah, watch like a one. You don't need to see it. But how about the future of giving tomorrow? In case you get it, what about drug abuse? Drug abuse. Can you have a community? When I
anwụrụ ike maọbụ ọkụ ike onye ahụ ji ọnatarichi egwu ka nye esikwere example ka wee gaa ọsịsọ ka mma atụ dị mbụ dịka nkwụsị na ọ bụ na like na-etu iro na skuul aka na ịchọta na nwere ọnatarichi n'ime sports lese iru iti ọkụ anyị na-egwu na ọnatarichi ịgbasiri ike ị ga-etinwe ọgbọ a na-achọta nwa ebe a ga-epresi ka nwa ga-edozori ibi gị ọ bụrụ Olympics a na-enwe ndị junior ụkwa ndị heavyweight a na-enwe lightweight iwepụta kpọba mkpụrụ mmiri nwanne pema na ịtọrọ atọ unu amara last Olympics kedu ebe mere ya ka nwanne na-eme TV dị na akụkọrị kedu ebe last Olympics gara aga ndị senior class ahụ gide m mkpa ihe na ndị kacha nwee distraction kedu ebe mere last Olympics emere ikpeazụ kedu ebe mere onye fụta kere imere ọfụma m ga na-ele TV ọ bụrụ na-apị ihe nwụrụ anwụ na fon m ga na-ele TV the last Olympics bụ na Tokyo ọ gịnị mere ebe ahụ ka mmadụ ịmụ ụfọdụ ndị nkụzi ga-ege m ntị mgbe ike inwe ahịa ndị nkụzi ege m ntị ọ bụrụ mana enyi na Tokyo ụbọchị a Japan Olympics e nwere 10 hot athletes Nigeria ji wee jee achọghị ịkpọ mmadụ afa maka nwere okwu ime ya bụrụ nwanne gị ọgbasa na nji nwanne gị gbasa mana nke abras o mere eme potential e nwere 10 hot athletes Nigeria ji eje mba na-aba na arụ Tokyo na a ga-akpa ike ozugbo ha na-abata Olympics bido ebido ịmara ndị ọcha chara abụghị nne emeghị test ebigame ha test mmadụ 10 ahụ felu unu anụ ya mmadụ 10 ahụ kwụrụ ọtọ daa ume Chineke ya ha na-agba ịtụbasa gị mkpụrụ mmiri ị ga-echa gị na agụ gbara n'ọdị na agụ ga na-agba na bọọ gị na mmadụ ị ga-eje na nzu akpọpụta agụ gị na agụ agba maka ịma na-agbasị ka mmadụ na speed ị ga-adị too much ị ga na-agbasị ka agụ so ndị ọcha ma ihe chọrọ iwe na ọbụ ume Chineke na ọ bụrụ ume mkpụrụ mmiri ha chụrụ Naijiria ahụ chụ ụkwa mana m na obodo anyị nwụrụ anwụ ọ bụrụ na ndị ahụ ndị Amerịka ọ bụrụ na ndị ahụ ndị Amerịka ha eme udo na Amerịka nwụ ka ha si eme ha anaghị fụ na akụcha na aka ga-akụchata gị ha ga-emere gị ebe mana ndị agha ga-anọrọ n'ikpe ha na-abụ na-ebe akwụkwọ ha jiri Amerịka afọ mana Naijiria nwere ihe eji ekpọrọ na-achụpụta ha na-esi Olympic maka ndị na-achị ahịa chi na-emekwa etu a eziokwu ga-asị mmadụ mecha mpụ na asụ onye isi achọghị onye isi nke ndị isi iri bido ndị isi were ndị isi ndị etiti ha nyechaa mpụ mechaa arụ ịchọ ka agwa ha na ha dara ha ekweghị ike kwere Naijiria anya agaghị kukururu papa ruru anya ebe gburugburu ụjọ ọ banye na abụ ndere edebara ya gburugburu ụjọ dịka Nwachukwu ịbụ ị nwere isi ọma n'ụlọ akwụkwọ uru a na-egosi gị Chukwu ibu okwu ebe nne na nna si gị ebe a na-egosi gị Chukwu onye a na-egosi Chukwu onye na-ede ekwensu na yu sabi ọ dị ka ọ ga-anyụ afịa bụrụ ka ọ ga-anyụ afịa maka mgbe ya gbagburu iwe ọla ala n'ụlọ ndị na gị ga-atarazi ahụ nke ahụ ga maka ịga nke ọzọ nwetagịrị exam malpractice onye mgbe a ga-edewa ya ha ncha niile megịrị na-eruzi na skuul ahụ megịrị pụọ na ha na-eje na special center gị ka a na-ejebe na special center ebe a ga-echego nje nwanne na wepụ n'obi isi a ife Chineke tiri isi a dị too much ma mana ọkọ ga-esi wee chawa ịsọ bụ ị na-agba mkpụrụ mmiri na-agba n'isi ị na-agba akwụkwọ na-agba n'isi asị gịnị kama ị na-agba akwụkwọ na-agba n'isi mkpụrụ akwụkwọ ị na-agba n'isi dịka nsogbu ọ ga-eru mgbe ọ ga-eru onye exam malpractice a na-amụnata ka ụkwụ ya ị na-amanata ka ị ha ọgụ
on say say waka you dey by yourself let's am go no primary secondary school no mass I say am fight the you know why come mass ga me kunye man black am try here you know what I mean answer c'est toi là c'est toi là on bouge sur une situation dans ça c'est toi là every for no no e mo pedicure o so for primary school aka nna m go akwụkwọ so bye anya ha ji akwụkwọ egwu mana na achịkwa gị na omirikiti n'ime anyị go ọ ga-atọ maka ndị nna na-abịa amadị ihe ị na-eme ị gaghị ebe klas aba a na-akụ ihe ekwu eri na-emeghị emechi na-ezi ime maka ezama ọ na-anapụkwa ọ natara chi ọ bụrụ ihe na-aga enwe ndị nke ọ ya na-asụ ka I did not did it I did not did it University cultism. Secondary school and street cultism. Open in a cultism. In a cultism. I'm sorry. The guys will look now. No, we can put people now. Take an engineer. In our office of Mama, people know. Name one of you engineer. Man, if that's an engineer, family will go. All of a sudden, you don't join you who can go to. Now, what has had one day, one who freely my problem. I come on the head here, my problem. Help how we do. Help from outside. Yeah, down. I'm over. How about her? Walk. Now, what? A man to school also. No, come on, university. A man for. Only the other guy called graduate as an engineer. Oh, check one. This is my school. Why? If I was also a school, you can be engineer. Actually, can be and the one part so you never know. You know, one is social food. I like an evangelical. I like an evangelical. Yes, they are we have road. Okay, man. Now, so that in the next 6 weeks, more than one. Yeah, in the next 6 weeks, more than one. No, I took it. I didn't come. What's that? I said, I just go Zoom and Johnson and baby. Ow, if you want, what's something over there? Oh, people must have done. How can you die? How can you open up night, one more time in wood, who will go back to the wood. But I'm going to have a down when more people are there. Sister was like, and woman goes to talk if woman and me now you are doing what over. Talk about one man, they hire where. If you can read, Joe, musician, hear thyself. Joe was 1 week to be delegated. Goodbye. When I had a legend. Mama can do so. Mama can do so. It's a home. It's a home. It's a home. It's a home. Yeah, but I'm so much now. I'm going to get what back. I'm going to
force we're told about it. When we really expect to again. Homosexualism, lesbianism. All the time I go, I was very sick, man. Yeah, so we had to go to die, and I'm not that kind of soon. Yeah, I'm going to get homo, lesbian, may have also for an hour, and I'm not listening. When you're planning to go and talk to me, Mother, one year, now, all I see, I don't know what the school, I can't be handled. So, this is what happened in the school, let us listen to that. Only men in sexualism or lesbianism, people can do that. They want lesbian. Only I need to know where. Only I know I was for a course. And when you don't know a course, when I have a company who know where, who will go on and I know one day, the course of the other corporate, which will be person. When I never get it. Why the criminal even one year for them? But people are now which they go. And now which one will do? When they are now, get to be who we have to come around, soon be safe. I relatively safe, not just relatively safe. Like I don't know about the school. Teaching and going for the school, so you can have to do this rubbish in advance. And most of the time, I was about autism. In the autism, what are the rules in the autism now? And when sexual knowledge and yourself, some of them are, and they won't can live. Can't process. I will come one, and they put in the autism. But I think I joke and say, I tell you, yeah, I'm directing against God. See, me against God. But I can't let you kill you, I can't sing, can't get out about everything. Oh, you know, nobody out. Now, we made some what did you see your brother? I was the body. My name I'm sorry if you tell me. I'm sorry, so who got the cap? You know, I'm going to the head. Yeah, what could say about you? You want to get what the time? You see that now? You will go to your people. You will go again. Oh, some people. If I don't want to go, you want to give me the head down. Well, yeah, what on now? Then I don't who will also come in now? Why? But I like when the police don't match. When you go, you match, because I want. On that, you could even have what? And I want. Those are case I want. Therefore, about to be whether the course whether I exam practice, therefore, whether the man practices now. Typically, you're poor man on when you're having the progress. But I want to progress and you're quite the nobody can say I'm here that. Maybe it's for course. I need to do women homosexuality. Let's get this back and make the next time. From man to see how I get down to sad. They leave our job. I'm not here. I was doing the one scientific power woman. I am. I never know this. Only one day now. Only one day. The man was shut up before. I'm not planning. Finally, you can see me. What a sad you can now. Why? And my mom, let's take a situation to go to God down. Which you put in the woman was also doing what I have. My brother is a secret. You know where you are. One of them, I don't have a scientist, and I'm the lady who is there. They can see the baby. I just check and say, it's an even. They got it. My way in here, man. And then they have one day. But they said, you make it. So we one night to be replaced all see me. How about you before? Not any evil. Only to you to do the way you went to my lady, when they did, they try to be where some of all of them people. You better come to that. Hey, just go to the Alpha, for where to Alpha. Yeah, for Nama, story, once upon a time. They just go when you're passing. And you might have yours, they push it to the number, and I said, you never matter. Oh, you have the long arm. One friend, that child, all come to the cigarette again. Get out of phone again. Oh, on our highly God
oriented. How can so the move I'm also the go ahead on the book. Move from who are the highly God oriented. Now, who are school are by the one has this woman who not one age available. I had a behind 120 of you don't have enough to need. My name, our name, it will watch again back. Oh, you never got that. I did not also have that to come. Oh, okay, over to God. Christ, when I was, you didn't use it, you didn't suppose to do one. Ha! Give ya here, water. How will we make it? Well, when? How do you have water? The way to win. Christ making what you see. Tell her how they read one, how they read one. How do you read one? John, Albert John 66. We are about John 6:66 or so. Or say, na read one. Na read one. Christ, wherever that is, or wherever I didn't use of Christ, I want to tell them, I say, how do you have one? I say, put it on our Bible again. You have to move closer to me. You got to move so for one. Gabon, you call ya, you make the way by how can you hold it? However, sisters had you been one. So, Peter, when they were to rest here. Oh, no, okay, Christ, to the west. Who also Peter? The apostle man levels. Or say, una preveki, una barosa, and you see, but David, or Wessia. Now, we have a guy, get up below, I have a guy, get up below, I have a guy, get up below. Oh, I don't think I'm already the money. When you follow the beach, when they let that job, the watch, when they go at you, I have a guy, get up below, I have a guy, get up below. That's what you got down. Diablo. Oh, again, I love it. Diablo. Oh, no, because I can be Diablo. Because I love it. Diablo. Oh, I see the thing I love it. Diablo. You like I don't want to jack in my food. Diablo. You like I don't want to jack in my food. Diablo. Oh, no, Diablo. At this short talk. Listen attentively. A lot from this gift. The second one is what? And the third one is what? 10 payments. And he said that 10 payments divided into what?
And the third one is what? Melancholy, right? Yes. And the fourth one is what? Black, and this is a very, very interesting topic. And I thank them so much very well in Jesus' name. And please, what you need to do is what? Bend down your knee and ask God to give you, to show you your own gifts or your own what? Talent. You know that gift comes from God, right? Yeah. You don't need to pray that so that you will perfect your gifts. What you need to pray for to perfect is what? Our talent, right? Our talent, right? Yeah. So please and please, we have to take this very serious, because if you don't know your talent, you end up misled. You need to understand your talents. Know what you are good at. Then you now venture into what you know you are good at. You now be a master of what you are doing. Do you understand? So I will give our admin so that he can round up this because our language. Yeji kusera anyị ihe n'Igbo, anyị ekele ha n'olu oyibo. Oya mere mgbe one of our administrators mgbe ọ na-ekwu okwu, ọ sị na ya ga-asị n'oyibo, nso oke ọ sịcha n'oyibo na m ga-abịa kelee ndị isi anyị ndị bịara kusera anyị ihe today n'olu Igbo. Kelekwa ndị isi anyị debara taa, n'eziokwu ihe ha kụziri anyị dị mma nke ukwuu, gbara ọkpụrụkpụ n'ihe ha kụziri. Amakwara m na anyị dum n'ebe a, o nwere ofu ihe maọbụ abụọ nke anyị rụtara n'ụlọ taa. Ọ wụrụ eziokwu. M na-arịọ anyị dịka arịrịọ sị ka anyị tinye n'ọrụ ihe a nke anyị mụtara taa, n'ihi na ọ bụ ihe dị omimi, bụ ihe dị mkpa nke ukwuu. Kebụ na anyị tinye ya n'ọrụ, ndụ anyị ga-agbanwe. Ihe anyị mụtara taa, anyị gaa n'iru ibi ndụ n'ime ya, anyị agaghị enwe ihe ọbụla nke anyị ga-eji wee sị na ndụ anyị ghasara aghasa in any way. So m na-ekele anyị, na-ekele ndị isi anyị, na-asị ka Chineke onye anyị na-akpọ na Chukwuokike abịa ma ikwuwe ọ dị-asị na ị na-emezi ihe ọzọ. Ka Chineke onye anyị na-efe gọzie ndị isi anyị ndị bịara taa, gọzikwa anyị nwa ndị nụrụ nkụzi a gbara ọkpụrụkpụ n'aha Jizọs Kraịst.